Madam, weta efere nkwobi ito m ofe egusi na abụ. Nye m abacha na ụgba. Ọ gịnị na-eme? Hee, asị na a na-ekupụta nwa. Ọkwa emume ịgụ nwa aha ka a na-eme ebe a. Ngwa gee ntị. Ịgụ nwa aha bụ emume a na-emere nwatakịrị a mụrụ ọhụrụ ngwa ngwa o mere izu 7. A na-eme nke a iji wee nye ya aha ọ ga-aza dịka mmadụ. Ọ bụkwa nne na nna mụrụ nwa ga-ebu ụzọ baa nwa ha aha tupu ndị ọzọ enwee ike ịgụ ya aha. Nne na nna ochie ga-agụkwa nwa aha n'otu n'otu. A na-aba nwata aha site n'ihe nne ya gabigara mgbe ọ dị ime ya maọbụ ụbọchị a mụrụ ya. Ọ bụkwazi igbo izugbe ka eji agụ nwata aha. Aha ọbụla a gụrụ nwata na-enwe ihe omimi maọbụ amamihe na-abụghịkwa ọgbata uhie. Onye ọbụla ga-aba nwatakịrị aha ga-enye ya otu ọkụkọ iji goro aha ọ bara ya. A ga-akụkwa mkpụrụ osisi dịka ụkwa, akwụ n'ụbọchị ahụ a gụrụ nwatakịrị ahụ. Mana ugbu a omenala bụzi omenelu n'ihi na onye ọbụla chọrọ nwa ya aha ga-ada ụda ma tọọ ụtọ na ntị dịka aha nkịta, aha ma aha ihe ndị ọzọ dị iche iche n'ihi na ha chọrọ ịdị ka ndị ọcha. Ka ọ dị n'ụbọchị ọzọ.